ikenge nyaka nne okwu ye mba anyị nya deba kwakwa nya deba na deba Igbo na-achị nye m ikoro nji eteni mmanwụ aja agụ nọ na-eme ọgba m n'uche ọgba m n'ọnụ osolo sagba n'uche gbo ogori otikwa onye nwa na-akwọ ka nnataba ihe eri odogwu n'ezi onye ka anyị akọrọ ọdịmma Igbo nọ na-awa m n'aba ọganiru Igbo na-echu m ụra mana ka njụwa ụnụ obodo enweghị nsọ na omenala anafa aga n'iru a sị na onye chefuru ochie na ọfụ ada akpọ ihe ọkwa eziokwu ka nnataba mụma ogbu ọja ndị Igbo nwa na nka alụnshi omesuru eke na abara onye mba ihe bụ n'aka nnele alụsị afa agọrọ mbọchị eke mbọchị ahụ ka m ji akpa aja ike nene mụma nka nke unu apụrụ tobe egwu ọgwọ akụkụ ọpịa ude nepụrụ tobe egwu kene m anya ka nnataba ewuo m Igbo mụrụ nze m ọzọ ekene m unu anọ na ndụ mmiri ndụ azụ mmiri atana ma azụ anwụna wee na-asị na ahịa dịka echi na-echi ya da agwụ agwụ na nke tata ikenga nke tata ife anyị jiri bịa bụ ngọzi si n'aka nna wee na-eru n'ebe nwa nọ ngọzi nna na-agọzi nwa ya n'omenala Igbo ọ na-abụ nwoke teta ụra n'ụtụtụ jide ọjị n'aka ọ kpọkuo enu kpọkuo ana kpọkuo chikere ya ife ọzọ ọ na-ayọ bụ ngọzi mana nke ka nke bụ na nna nwa ya nọ nso maọbụ nwa ya mere ife ọma na-ekene nwa ya ekene pụrụ iche n'agbanyeghị na ife nwa ya mere bụ ife o kwesịrị ime bụ oke na ọrụ ya dịka nwatakịrị natara gote mmanya ọkụ nye nna ya o nwere ụdị ekpere nna na ekpere nwa ahụ maka na asị na nwa ma nna ya fa amalụgwo ndị gboo ọ bụrụ na nwatakịrị na-anata gote mmanya ọkụ gote ife ndị ụfọdụ wetere nna ya iji gosi na ọ ma na ebe a ka ya si maka na onwe ha agbụrụ enweghị ebe ha si o nwere ngọzi nna na-enye nwa ọ dị ụzọ na-abọ o nwere nke wee ekpere kwa mgbe nwee ngọzi nke bụ na nke a bụ nke nwoke na-enye ikekwe mgbe ọ nọ na-akwa ọya ọ na-anazi ya na nke a bụ nke nna na-enye nke a bụ nke na-esi na-ada n'obi ọfụ na echi mana nwoke nwere ike ọma mgbafe ọgbọ ọma mgbe ahụ ịma na nke ahụ ọ na-enye iche mana o nwere nke bụ nke kwa mgbe nke aha dị mkpa mgbe niile kwa nke a bụ mgbe ọ na ị mere nna gị ihe dị mma o nwere ngọzi ọ ga-enye gị mana ndị Igbo onye nọ nna ya nso na-enweta ngọzi ndị a maka na ọtụtụ ụmụ okorobịa be anyị kachasị ndị ntorobịa anyị na-esozi ihe ọgbara ọhụụ chefuo na enwere ihe bụ ngọzi ụfọdụ na-afụ na nna ha adọbaghị ego ọdọbaghị akụ na ụba onweghị ụbara ana chefuzie na ihe bụ ihe nketa na ihe nrita na-esi n'aka nna echefa na ọ bụ ụgbọala na ọ bụ akụ na ụba chefuo na ọ bụ okwu ọnụ nna jiri gọzi nwa ọ bụla dị ndị na-eje ụka mana mgbe Chukwu gọziri Abraham ihe o ji gọzie ya bụ okwu ọnụ mgbe Abraham gọziri nwa ya bụ Isaac obonye ha ya akụ na ụba ihe o nyere ya bụ okwu ọnụ Isaac pụọ jee gwube onunu gwube mmiri kọba ugbo mgbe Isaac gọziri Jacob ovunyeghị ya ụgbọala ovunyeghị ya ụgbọelu onyeghị ya ụbara ana ihe ọ gwara ya bụ gịnị okwu ọnụ ka o jiri gọzie nke gosiri na ngọzi nna na-enye nwa abụghị ihe akụ na ụba ha na-agbakọ ihe nna na-enye nwa dịka ngọzi bụ okwu ọnụ ihe asị ya n'obi ọ gwara nwa ya ga-eme bụ ihe ga-eme etu a ka o si wee dị mkpa na nwatakịrị ọbụla bụ onye Igbo ọkachasị ndị ntorobịa rugoro ife eji mmadụ eme ị na-agba mbọ n'ife niile ị na-eme echefu na ị na-anata ngọzi ya n'aka nna na-agba mbọ oge na oge ọbụla ị nwere ohere ịfụ nna gị gba mbọ fụ na obi dị ya mma ka o nwee ike gọzie gị maka na ọ bụ na nna gị agọzighị gị ọsọkwa gị nwee ụgbọelu ọgụ ịga nọga nwe n'ogo ụgbọelu ahụ egbuo gị ị nwe n'ogo ụgbọala ahụ egbuo gị ndị ohi egbuo gị ebe a na-ezu ụgbọala ahụ mana ọ bụ na ị nweta ngọzi ya n'aka nna gị ebe ọ ga-anọ wee sị gị nwa m na ị ya anọ ka nka iwu ka ọ bụ na ị ga-anọ ka nka maka na ị mere ife nka maka na ọ na-eme nwata nọrọ okenye nso ọ taghị ibegiri ọjị ọ taa anụ kpọrọ nkụ ngọzi ndị a bụ ife dị mkpa ọ bụrụzie na nwoke na-agba egwu ụna o nwere mgbe ọ na-eruwe
one anya na otu chi aka na ibi ya ọgbọ nwa ya nwoke o nwekere ike nwee ụmụ nwoke 8 6 7 mana ọ ya agbọsọ ndị ahụ ụmụ bụ ndị nke ya maka ọ na-ara agụmụcha ụmụ họrọ ndị bụ nke ya o nwere ndị ahụ bụ ndị na-abịa n'obi o nwere ike ọ bụrụ diọkpara nwee ike bụrụ diọkpara nke ngozi nke a ya agbanyeghị ma ọ bụ diọkpara ma ọdụdụ nwa o nwere ike bụrụ ọdụdụ nwa bụ onye na-anụ ya nso na-eme ya obi aṅụrị na-ekunye mmiri ọṅụṅụ mgbe ọ dị ya na mkpa ọkpọ onye nke ahụ were ngozi ya nye ya mgbe a ka ọ ga na-asị ya nwa m ihe akacha ọgbọ gị ọgaranya dị iri n'obodo a ị ga-eso n'otu onye achọba ndị a ga-eji maatụ n'obodo a nwa m ị ga-eso ife ọma ga-aghọkwara gị afịa onye gbaba gị na mmanya na mma onye gbaba gị na njọ ya na njọ onye chọrọ ka o yi eme gị ya nwekwakwa ọdachi ọzọ onye tụkwuru n'ụzọ chebe gị ata na ịṅụwa ya mmiri onye gụba ndụ gị ọnụ ya tụfuo nke ya mgbe a na-agwa gị ụmụ okwu ndị a na-edekọ ya na mmụọ na be ndị mmụọ ọ na-agbakọ na-adọkọ maka na ọ na-abụ ide iju ohimiri ide iju ogwugwu ọkwa aja ọ bụ na mmiri ruo ebe ọ na-adọ ọ dọkọ ju ọkwa aja were pụọ ihe a bụ ndọkọnọ ka a na-adọkọ n'oge ngozi pụrụ iche ndụrụ ga ndụ ngozi oge abụ gị nwa richaa uru dị ya n'ụwa i buru ya ebufee n'aka ụmụ nke gị ya bụ ngozi ya dị mkpa na mpịachi ndị be anyị cheta na aka bụ onye nke gị Ambassador Chief Obiora Amaechi Ogbuoja ndị Igbo ọzọ dị m ugo ebe n'aja mana o nwere ife anyị agaghị ichefu anyị ama nchefu nke a na ọ dị mba ife ọ bụla ị na-eme dịka onye Igbo ụfọdụ n'ime ndị ntorobịa anyị na-ejezi n'ebe a na-agba m egwu awantịlọ uno klọb na-akpọ nkwụ katara arụ a na-etu ha aha dorime iwere nnu kwuru nnu puku kwuru puku njeri kwuru njeri go otu ekpe mmanya ṅụwa mana nna gị ahụbeghị akpa osikapa akpa rice ọ hụbeghị ma ọ bụ otu ekpe nkwụ ọkụ iji were kpee ekpere ụtụtụ wee gọzie gị ọ hụbeghị nri ọnụ ri ị na-ahazi ya nso ihe o ji mara gị Chukwuemeka Uchenna Nnamdị afa ya n'ebe ị na-aza Nnamdị nna gị ahụ dị mana ị ma ha na ọ dị ụmụ ife ndị a na-ekwuzi nna gị a na-anụ ife ị na-eme n'iro ọ na-ana mmụọ n'obi ọjọọ nwekweghị ka ọ gọzie gị ife ọ na ị na-eme nna gị ka nọrọ ndụ agbajọ na ngọzi a ọ kachasị mgbe ọ nọ na-akwụọ ya za ya nso ọ dị mkpa mgbe ahụ ebe a ka anyị ga-apịachi nke tata wee na-asị ife dị onye mma dịkwa chi ya mma nke onye yọrọ chi ya dị mma ya bịara ya onye chọba nke dị njọ ya eru ya aka maka na ife ọma na-amịta mkpụrụ ajọ ife na-enwe ọdọ ajọ ife na-esi isi na-esichi obodo ajọ ife bụ alụ mana ezigbo ife na-abụ ọda na anọ mịa mkpụrụ ọpụta ndị mmadụ eso riwe uru mana ajọ ife nwa anwa mịa mkpụrụ nsogbu adị wee na-asị ndị Igbo osisi ha na-abụ mịa mkpụrụ ndị mmadụ anwụba ọsọbagokwa ihuhu chegba mbọ kọchasịa ya ka udo wee dị n'obodo ka emesịa nọ ikenge Igbo na-ebi n'ime ka nchịkọta agwagwo m unu gboo mbọsị bụ na okokporo jere saba akwa amaba ọsọ ịnụ nwaanyị agụbagwo ya ọkwa eziokwu maka na okenye ibu na iwuribi eji aka ya wee gbuo onwe ya ka nnataba kene onye na-aṅụ nkwụ kpacharakwa n'anya ya maka gịnị onwe ka isi ṅụba nkwụ aṅụbụ n'uche maka ịnwakwa aṅụwa uche soro mmanya wee na ọ bụ ijiji anaghị anụ ndụmọdụ na-eso ozu ana n'iyi ikekere mkpa na-eso mmanya wee na nwanne m gba mbọ ka bụrụ onye Igbo ka nnaba ihe eri odogwu n'ezi onye ka anyị akọrọ na egbetoro bụrụ mkpume ribe enu ọ bụ n'isi onye maka na mbọsị ọ bụ na mkpume jere ribe enu ite na ọkụ achịrị uche n'aka onye na-amụ iche n'ọma ahịa ọ bụ n'isi nne ya ka ọ bụ n'isi nne ya ka o ya ada o ji ya n'aka Igbo bụ Igbo ka nnataba dị m ugo ebe n'aja mmanwụ etere n'ụkọ mmanwụ ka njebe Igbo jebe uru ka ọ dịrị anyị na mma ikenge